Ndewonu. Ndewo Adaeze. Ihe oge ruru ugbu a bụ ọnụ ego n'Igbo. Ụmụaka, unu mara ihe bụ ego, ọkwa ya? Ee. Ego anyị ji egote osikapa, ego anyị ji egote ude oyi, ọkwa ya? Ee. Ọ dị mma, ka anyị gbapụ ya ọsọ. Onye ga-agwa m ọnụ ego a n'Igbo? Obere nwada nọ n'isi isi. Aha m bụ obere nwaada Obiefuna Ndụbụoke. Ihe ego a pụtara n'Igbo bụ naira 1000. Ikwuteghị ya ka esi kwesị ikwu ya. Obere maazị nọ n'isi isi. Aha m bụ obere maazị Omeke Chidubem. Aha ego a n'Igbo bụ 1000 naira. 1000 naira, kụpụrụnụ ya aka. 1000 naira. Onye ga-agwa m ọnụ ego a n'Igbo? Ọnụ ego a, onye ga-agwa m ya n'Igbo? Ọ dị mma, obere nwaada. Aha m bụ obere nwaada Chinwendu Ezilo. Aha ego a na Igbo bụ narị naira 15. Ee, ịdabago ya, iri abatago ya. Onye ga-agwa m ihe ọnụ ego a n'Igbo? Obere nwaada. Aha m bụ obere nwaada Nwuchi Chinonso. Ya na-akpọ ego a na ọnụ ego a n'Igbo. Ya na-akpọ ọnụ ego a n'Igbo. Ọnụ ego a n'Igbo bụ 500 naira. Obere nwaada. Aha m bụ obere nwaada Mba Chigozie. Ihe ọnụ ego a pụtara n'Igbo bụ 105. Ịzabugonu ya, ịdara ya. Obere nwaada. Aha m bụ obere nwaada Obiefuna Ndụbụoke. Ọnụ ego a pụtara n'Igbo naira 500. Ka m kwụzie ya ebe ọ bụ nna. Ọ dị mma, ngwa zaa m ọzọ. Aha m bụ obere nwaada Ezilo Chinwendu. Ihe ego a pụtara n'Igbo bụ narị naira 5. Narị naira 5, kụpụrụnụ ya aka. 500 naira na bekee, narị naira 5 na Igbo. Onye ga-agwa m ọnụ ego a n'Igbo? O nwere ndị na-aza ehe. Obere maazị. Aha m bụ obere maazị Nwafọ Nnaji. Ọnụ ego a bụ narị naira 2. Narị naira 2, 200 naira na bekee, narị naira 2, kụpụrụnụ ya aka. Kụpụrụnụ ya aka ọzọ. Ụmụaka nọ n'ụlọ kwụ na-amụta ọnụ ego n'Igbo. Ọ dị mma, anyị ka na-agakwa ka anyị jikọzie ya ọnụ. Onye ga-agwa m ọnụ ego a n'Igbo? 1200 naira na bekee. Onye ga-ekwu ya n'Igbo? Obere maazị. Aha m bụ obere maazị Omeke Chidubem. Ọnụ ego ya n'Igbo bụ 1000 naira 2. 1200 naira. Onye ga-agwa m ya? Obere nwaada. Aha m bụ obere nwaada Eze. Ihe a na-akpọ ego a n'Igbo bụ 1000 naira 2. Ọ fọrọ, ọ na-enweta ya mana o nwetachaghị ya. Ngwa, obere nwaada. Aha m bụ obere nwaada Ọkpata Ezinne. Ya na-akpọ ego a n'Igbo bụ 1000 naira na narị naira 2. Ọ dị mma. Aha m bụ obere nwaada Mba Chigozie. Ihe ọnụ ego a pụtara n'Igbo bụ 1000 na narị naira 2. Ọ dị mma, kụọnụ ya aka. 1000 na narị naira 2, 1200 naira na bekee. Ọ dị mma, anyị ka na-agakwa n'iru. Onye ga-agwa m ọnụ ego a n'Igbo? 600 naira. 600 naira. Onye ga-agwa m ọnụ ego a n'Igbo? 600 naira. Obere nwaada. Aha m bụ obere nwaada Ezilo Chinwendu. Ihe ọnụ ego a n'Igbo pụtara bụ narị naira 6. Narị naira 6, kụpụrụnụ ya aka. Ọ dị mma. Onye ga-agwa anyị ọnụ ego a n'Igbo? 1050 naira na bekee ka ọ bụ. Onye ga-ekwupụta ya n'Igbo? Obere nwaada nọ n'isi isi. Aha m bụ obere nwaada Obiefuna Ndụbụoke. Ihe ọnụ ego a pụtara n'Igbo bụ 1000 na narị naira 50. Ebe ka narị isi batazi ya? Na 50. Ngwa, kwugharịkwa ya ọzọ. Ihe ọnụ ego a pụtara bụ 1000 na narị na naira 50. Ịtabie n'ọnụ. Kedu onye ga-ekwu ya? Gbowam. Obere nwaada. Aha m bụ obere nwaada Mba Chigozie. Ihe ọnụego a pụtara n'Igbo bụ 1,150. Obere maazị. Aha m bụ obere maazị Nwafọ Munachi. Ihe ego a pụtara n'Igbo bụ 1,000 naira, 1,000 naira 5, 1,000 naira na 5. Obere nwaada. Aha m bụ obere nwaada Egbe Ọnwụ Sinachi. Ihe ego a pụtara n'Igbo bụ 1,000 naira na 50. 1,000 naira na 50. Kụpụrụnụ ya aka. 1,000 naira na 50, 1050 naira. Anyị ka na-agakwa n'iru. Ọ dị mma. Onye ga-agwa m ọnụ ego a n'Igbo? 750 naira. 750 naira na bekee. Onye ga-ekwu agwa m ọnụ ego a n'Igbo? 750 naira. Aha Obere m bụ nwaada. Aha m bụ obere nwaada Mba Chigozie. Ihe ọnụego a pụtara n'Igbo bụ 750. 700. Na 50. 750. Kụpụrụnụ ya aka. 750. Ọ zụtara ya. Ọ dị mma. Anyị ka na-agakwa n'iru. Onye ga-agwa m ọnụ ego a n'Igbo? 70 naira. 70 naira. Obere nwada. Aha m bụ obere nwaada Ezile Chinwendu. Ihe ọnụego a pụtara bụ iri iri na 70, 70. Obere nwa maazị. Aha m bụ obere maazị Ebedin. 70 naira. 70 naira pụtara Onye ga-agwa m ọnụ ego 70 naira n'Igbo? 70. Obere nwada. Aha m bụ obere nwada Egbe Ọnwụ Sinachi. Ihe 70 naira pụtara n'Igbo bụ naira 70. Naira 70. Kụpụrụnụ ya aka. 70 naira na bekee, naira 70 na Igbo. Ụmụaka nọ n'ụlọ ụlọ na-esonyekwala anyị amụta, maka na ị ga-ama ọnụ ego na bekee, mana ị gaghị ama ya n'Igbo. Ọ dị mma. Nke ikpeazụ anyị ga-eme ugbu a, onye ga-agwa m ọnụ ego niile a n'Igbo? 1800 naira. 1800 naira. Onye ga-agwa m ya n'Igbo? 1800 naira. Obere nwada. Aha m bụ obere nwaada Mba Chigozie. Ihe ọnụego a pụtara n'Igbo bụ 1,170. 1800 naira. Obere nwada. Aha m bụ obere nwada Egbe Ọnwụ Sinachi. Ihe 1800 pụtara n'Igbo bụ 1,100 naira 170. Obere nwada. Aha m bụ obere nwada Chinwendu Ezilo. Ihe 1800 naira pụtara n'Igbo bụ 1,800. 1,000 naira na 800. O kwutere ya. Kọrọnụ ya aka. 1,800, 1800 naira na bekee, 1,800. Ụmụaka nọ n'ụlọ kwụ na-amụtago ya tata otu ọkụnụ ga-esi na-ekwu ọnụ ego na Igbo. Ọ dị mma. Anyị abịago n'isi njedebe ihe omume ọnụ ego na Igbo tata n'oge ihe omume Ọjadịrị. Ọ ga-abịakwara gị n'ụbọchị ọzọ. Ụmụaka, ndewonu. Ndewo, Adaeze. Ọja adịla ije wo mgba na mmụọ mgbo mgbo tigbo titi mgbo. Ụmụaka, anyị na-ekwu maka ụmụaka na-ezu ohi na ule exam. Anyị na-ekwu na ọ dịghị mma. Ị kwesịrị ịgụ akwụkwọ nke gị na iruo mgbe anyị asị na